nke bụ eziokwu bụ na ya ma ihe a ga-emezi eme dịka obodo si dị ugbu a ka nchekwa nke Naịjirịa na-akpọ afọ n'ala ka ọ na-agba ndị Naịjirịa niile ya rie onye ọbụla amaghịzi onye bụ onye isi ọchịchị maọbụ onye na-enye ndị nchekwa ntụziaka otu a ga-esi wee chekwa Naịjirịa. Ọkwa na nso a ka ofu akwụkwọ onye isi bụ onye na-ekwesịrị na-enye ndị nchekwa maọbụ na-enye ndụmọdụ gbasara nchekwa na Naịjirịa, ya bụ ka a ga-esi chekwa na Naịjirịa. Na onye isi a depụtara akwụkwọ wee na-akọwa na onye kwesịrị ịda na-enye ntụziaka ma ọ bụ ya na-enye ntụziaka. Cheta na onye isi ndụmọdụ onye na-enye ndụmọdụ pụrụ iche gbasara nchekwa nke Naịjirịa bụ Babangana Monguno. N'akwụkwọ o depụrụ ka ọ na-akọwa na ọ bụ onye isi ọrụ bụzi onye were na-akpọ ndị nchekwa obodo Naịjirịa okwu na-enye ha ntụziaka ihe a ga-eme. O kwuru wee gbara iru n'akwụkwọ a o dere wee sị na atụmatụ a onye isi ọrụ a na-amaghị ihe gbasara nchekwa bụ Abba Kyari na-akpọ okwu ndị nzukọ ndị isi nchekwa obodo na-enye ha ntụziaka, na nke a bụ ofu ihe gbara ọkpụrụkpụ na-eme na nchekwa tọrọ atọ adịghị. O dekwara wee sị wee dọọ ndị niile bụ ndị isi nchekwa aka na ntị wee na-asị ha kpachara ya, ha anakwana ndụmọdụ maọbụ ntụziaka n'aka onye na-ekwesịghị. Ọ bụ ofu nta akụkọ nke zuru ụwa bụ ihe bụ ụzọri wee gbaa akwụkwọ ya edere n'anwụ wee na-akọwa na Monguno agwala ndị niile bụ ndị nchekwa dị n'aka ndị isi nchekwa nke Naịjirịa ha anakwana ikike maọbụ nara ntụziaka n'aka Kyari. Ọ bụ nke a mere na onye ọbụla na-asịzi kedu nke na-emenụ onye isi ala ọ nọkwa ihe a niile wee na-eme. Ndị a na-asị na nchekwa oge niile a na-asị na ewere ndị otu wee kwụsị ọgwụ n'ime otu obi isi obi nke ọchịchị Naịjirịa. Onye nke a ta onye nke a ọta, onye nke atọ onye nke a ọta, a na-atọ onwe ha ụta, ihe na-ebe wee na-ebe, ndị ajọ mmadụ wee na-eme nke ha na-eme, nchekwa wee na-akpọ afọ n'ala. Ọ na-ewute ka nke a na-aga ka ndị otu ndị ntorobịa n'ime ọhaneze ndị Igbo ama ha dịka ọhaneze Youth Council OYC ha sịrị na ha jụjụshie ike na ha ekweghị na atụmatụ a ma ọ bụ nkwekọrịta nke ha kwekọrịtara gbasara nchekwa obodo n'oge ahụ ha mere nzukọ nchekwa obodo nke gbasara ọwụwa anyanwụ nke Naịjirịa. Icheta n'oge gara aga ka ndị na-achị ala Igbo, ndị ọchịchị ala Igbo gbakọrọ wee sị na a ga-eme nzukọ gbasara nchekwa ka a ga-esi na-echekwa ala Igbo. Ebe a nọ wee mee nzukọ a ka a na-eme nzukọ, emesịa anọrọ n'iru onye isi ndị uwe ojii na Naịjirịa gbaa gburugburu, onye isi nchekwa obodo nke ndị uwe ojii, ka ndị na-achị ala Igbo nọrọ wee kwuo sị na ọ bụghịzi atụmatụ ndị imirikiti bụ n'obi nke ọhaneze na ụfọdụ nara ekwu, ụfọdụ ya mechaa narị wee baa ya afa sị na ọ bụ
na a ga-achọ chekwa ala Igbo niile, ndị Igbo niile ejikọ aka chekwa ala Igbo wee họpụta otu nchekwa a ga-akpọ Ogbunigwe, ka a na-atụ anya na ndị ọchịchị ala Igbo ga-ewepụta. Mana emechara nzukọ a dịka esi nụ ndị isi na-achị ala Igbo nọrọ n'iru onyeisi nchekwa ọdịnala, onyeisi nchekwa ndị uwe ojii, ya bụ onyeisi ndị ogbe ọgụ, ebe a ka ndị isi anyị na-achị ala Igbo nọ sị na ọ bụ nke ahụ, atụmatụ ahụ nke onyeisi nchekwa, onyeisi ndị ogbe ọgụ, ya bụ onyeisi ndị uwe ojii, na atụmatụ nke ya bụ na ogbe ime obodo na a ga-ahọpụta ndị dịka anaghị ewere ndị dịka ndị ruru 50 n'ime ọchịchị obodo dị iche iche n'ala Igbo, ka ha na ndị uwe ojii nọrọ na-arụkwa ka e wee na-echekwa ala Igbo. Na dịka ndị na-achị ala Igbo si kwuo na atụmatụ a bụ atụmatụ dabara na nke ha na-eme, na ọ bụ nke a ka ekwenyere, na ọ bụghịzi nke a ga-ejikọ aka wee mee dịka ndị Yoruba ji mee nke ha, kpọọ nke ha Amotekwu. Na Ogbunigwe a na-ekwu na ọ bụghịzi nke ha kwuru, mana icheta ị ga-ama wee nụgo n'oge ndị Yoruba wepụtara nke ha ọ na-ada, na ndị na-achị anyị si na ha were eburu ogo ụzọ wee na-akpa nkata. A na-akpasi nkata na ha na-akpasi nkata ike n'oge na-adịghị anya na a ga-ezijere ndị omebe iwu na obodo dị iche iche n'ala Igbo ka emebe iwu ga na-achịkwa maọbụ na-achị ndị a ga-atinye na maọbụ ndị a ga-ewere ga-echekwa ala Igbo. Mana dịka o si dị ugbu a bụ nke mere na ndị ntorobịa n'ime ọha na eze jisi mba na ha ekweghị na nke a ndị na-achị anyị kwuru, nọọ nke ahụ ga na-achịkwa ala Igbo, na-achọ nke ndị ọzọ ga na-abịa enebere ha anya na ya, ka ndị Igbo mee iwu ka ahọpụta were ndị ga na-echekwa ala Igbo n'ụzọ pụrụ iche, akpọ ya afa. Ụfọdụ dịka isi nụ na-asị na afa kwesịrị ịkpọ ya kwesịrị ịbụ ndị Ogbunigwe. Ha nọkwara n'ebe ha zipụrụ ozi a, onye isi ha bụ Igbo Ayaka Igbo Ayaka nọrọ were asị na otu ha na-ekweghị na nke ha kwuru, na ha na-adị ndị ọchị ala Igbo ndụmọdụ ka ha gbachie mbọ ike, mee ngwa ngwa wee mee nke ndị Igbo chọrọ, na dịka ọ dị na ọ dịzi ka ndị na-achị ala Igbo na-ekwuru onwe ha na ha anaghị ekwuchasịzịrị ndị Igbo ha na-achị, na nke ndị Igbo kwekọrọ bụ nke ndị Igbo ga-ahọpụta Igbo ndị ga na-echekwa ala Igbo, mebere ha iwu ka a ga-esi wee chekwa ala Igbo, dịka mpaghara ndị Yoruba na ndị ugwu ụfọdụ jikwara eme nke ha ugbu a. Ọ bụ okwu a na ka m na gị ga na-atinye ọnụ, mana ajụjụ anyị na-ajụ taa bụ kedu oge ndị Naịjirịa ga-ebido nwetaba uru n'ọchịchị a n'ugbu a. Ata ya ụta ihe aka na megodo ugbu a bụ nchekwa, ka nchekwa tọrọ atọ ga-esi dị, ka nchekwa tọrọ atọ ga-esi, ka ndị na-akọ ugbo ga-esi ga-akọ ugbo ha na-enweghị nsogbu, ka onye ga-aga njem ga-esi gaa njem na-enweghị nsogbu, ka ndị mmadụ ga na-asị alahụ ụlọ na be ha wee jiri anya na-abụ na-alahụ ụlọ ọfụma, na ọ bụghịzi nke mmadụ na-aga na-eme njem egwu a na-atụ ya maka na nchekwa adịghị. Anọkọta ndị mmadụ na-eje njem a na-atọrọ, ndị Boko Haram a na-eme nke ha, ndị na-eche efi a na-eme nke ha, ndị na-atọrọ a na-eme nke ha. A na-ajụ kedu oge a ga-ebido ribe erere uru ọchịchị dị mma
na Nigeria ọkachasị ka o si gbaa na ugbu a ndị na-achị ugbu a na-achị. mụ na Amechi ugbu a egwu ego chinchim na-eji tie ya ọnụ ka na Amechi egwu ego chinchim ọ batago ka o wee tie ebe ya ọnụ. oge na-adịghị anyị ga-agbapụ ekwentị ka gị wee onwe gị wee saa ajụjụ a maọbụ ihe atụmatụ gị maọbụ ihe ndụmọdụ nke gị n'ihe a na-eme. Amechi Ugwuele, ekele m gị. Chidi nwanne m, ana m ekele gị, ana m ekele ndị Igbo na-ege anyị ntị. Ọ dị mma, abụ m Chizzy ani. Amechi, ị nụrụ na onye kwesịrị ịga na-enye ndụmọdụ pụrụ iche maọbụ onye na-enye were ọrụ ihe ndụmọdụ pụrụ iche na nchekwa nke ala anyị depụrụ akwụkwọ nke ebe a sị na akwụkwọ a na-ezopụrụ ezopụ depụ, maka na ndị a na-edejere akwụkwọ a ndị kwesịrị iweta akwụkwọ a bụ ndị isi ndị na-achị maọbụ ndị isi nchekwa obodo na ngalaba dị iche iche. mana dịka ọ dị ezopụrụ ezopụ, ụwa wee fụzie ihe o dere na ihe o dere bụ na ọ bụghị onye kwesịrị ịda na-enye ntụziaka ka nchekwa ga-esi dị na-enye ntụziaka na nke a na-ebutezi ihe mgbata uhie na-eme na nchekwa kwesịrị ịdị na Naịjirịa adịghị ka o kwesịrị ịdị, na-eme na ndị Naịjirịa adịghị eritezi uru ọchịchị anụ ugbu a dịka ha kwesịrị irite ya. Oge ị nụrụ maka akwụkwọ a, maka ka esi depụ akwụkwọ a na ka esi ndị obi ndị na-achị anyị si ata onwe ha ụta nchekwa wee na-akpọ afọ n'ala kedu ka obi dị gị? nwanne m nwoke Chizzy, na ihe si agazi n'obodo anyị ọ nwezi ka o si dị. nwere onye ọ dọrọ ewu na ọkụkọ anya na ọ bụrụzi ka ihe si kwesịrị ịdị ka ọ dị, maka na kịtazi a na-asị kịtazi ihe kwesịrị ịdị n'elu na-adịzi n'ala, ihe kwesịrị ịdị n'ala wee dịrị n'elu. mana otego ndị ụfọdụ na-ekwusị na onye isi ala na ọ bụrụ onyanwa ka ọchịchị n'ezie dị n'aka, na o nwere ndị nọsobere ya nso, ọ bụ ha na-ekwu ihe na-eme na ọtụtụ ụlọ ife na-eme na ọmarọ. ọ dị ndị mmadụ ka egwu ka ha na-egwu, ọtụtụ oge ka a na-akpọkọ nwa amadi ha abakịgharị chief of staff ndị gọvanọ na-enwe, president na-enwe chief of staff abụrụ ada tụziri ya aka na onye ọrụ gọvanọ ma president ka ọ bụ. mana anyị na-afụzi kịta ndị chief of staff na-abịazi na-enwe ikike mmadụ enyere ha, na-enwe ụdị ikike amara ebe o si wee bịa. onye nọ n'ọnọdụ ka a na-agwa ya ọ ga-eme, ọ bụrụ ya na-ekwu ihe ga na-eme, o were nwayọọ wee banye site n'ikute ụtaba banye n'ime ahịa, were nwayọọ wee na-achịkọrọ ọkwa, na-achịkọrọ ọnọdụ, na-emekọ na-ewere ikike. wee fụ na onye a ga na-ekwuzi ihe na-eme dịka nke a si wee dị ihe gbasatara nchekwa obodo, security. ka ngwa gị kachacha anyụ Naịjirịa ịkpakọ kịta enweghị nchekwa obodo na enweghị ezigbo akụ na ụba. ihe abụrụ ihe a ga-asị na onye n'ebe anwa bụ na mmadụ chọrọ iji ebe anwa wee menyere nwanne ya nwoke ma ọ bụ ya nwoke ma ọ bụ ya na mana Amechi dịka isi kwu na onye kwesịrị ịnọchi anaghị achị onye isi ala o gosiela ọ na-ada apụta na ọ na-ada ege ihe na gbasara nchekwa ala anyị, maka na ọ bụrụ na ọ na-anụ ya na tupu onye ndụmọdụ gbasara nchekwa na ala anyị ewe iwe wee depụ akwụkwọ, onye isi ala ekwesịrị ịma ka obodo si adị. ọ naghị amụta dịka o nwere ihe niile ọma. onye cheka ngwa gị Buhari emego okenye arụ na ka ọ dịka n'ụdị official years. onye a na-ekwu na 72 years or 73 years o mego okenye. ihe onye nọ n'ọchịchị na-afụ maka ya erika. ihe o kwesịrị iji onwe ya wee inene na onwe ya wee kwuo ha ga-eme na ya erika. ụdị ha na-eme onwekwanụ ụdị ndị ajọ mmadụ na-anọghị nso. ụdị ndị a ga na-eme ka ha na-emenyere gị eme
ka ha na-enyere gị aka ka ihe ghara imebi mana ọha na-abịa efuzia na ị na-agbakegharị kedu onye tụnyere akwụkwọ nobody voted for him in this country onye a bụ na Buhari wetara ya mana onye anwa na-ekwuzi ihe ga na-eme na Naịjirịa ihe a na-agwa gị abụrụ okwu asị ihe a megidere Baba Gana Mongonu bụ onye na-ahụ maka ihe a na-agwa gị bụ ndị amị ndị ọkaiwu amị nevi ndị ụgbọelu ndị ụgbọ mmiri ndị ana onye ọbụla ma ndị uwe ojii na tebụl ya ka onye ọbụla na-eje ekpesa ihe na-eme ekwuye onye nwa bụ onye na-agwa onye isi ala ihe na-eme onye bụ onye ya na ya na-akpa mana Abakari bụ chief of staff ịbịa ije kpọọ ndị isi nchekwa gị na-abụ gị ma akpọ onye ọ bụ ọrịa mana ihe o ji gbagwoju anya bụ na onye a chere ka m gwa gị agwago nkịsị gị onye a na-akọwasị na ọtụtụ oge a ga-enwe iwu a ga-ama n'aha onye isi ala asị na onye isi ala kwuru I am directed by Mr. President to I am directed na Mr. President onye isi ala na ọ gwara m mee ma m gwa gị ka ị mee ụfọdụ oge ncha niile na ọ bụrụgodo ụfọdụ mana onye isi nchekwa ngalaba nchekwa nọrọ tupu o were ikike na onye ma ọlụ ya dịka tupu e were mmadụ n'ọrụ a ga-agwa ya ụdị ọlụ nakwa onye gị na ya ga na-alụkọ o gosizi na ụfọdụ asị na-ekwuru ha agaghị ajụzi ajụjụ si onye isi ha kwesịrị ihe ndị ọdụ mmadụ dịka Baba Gana Mongonu kedu ebe ọ nọ na ha kwesịrị na ọnụ ya kwesịrị ihe ha ike tupu ha eme gịnị mere na ha anaghị ajụ ụdị ajụjụ a ị na-ajụ ajụjụ Chizzy etu mụ na gị na-eme program ka nye gị ka ịfụ ihe na-ekwu kịta etu mụ na gị na-eme program anyị na-atọbel n'ebe a o nwere ike onye ọzọ abịa anyị adị ịbụọ gị na ha na-akparịta ụbụba ọ bụrụ na ị jụrụ m ajụjụ m ga-ekwu okwu ọ bụrụ na ị sịrọ m tinye ọnụ n'okwu m ga-ekwu okwu mbịagodo ka m kwuo okwu isi m cheregodo ka onye akwụcha anyị benchi ya metụ a emecha ihe a na onwe ihe m ga-eme ọgwụ a kpọrọ anyị ọrụ ọgwụ a na-ego ọrụ ịbịa onye a hapụ ofu onye ya niile sinaka wee mebie bụ onye isi ala ịmana ihe m na-ekwu ụgwụ tupu enye mmadụ ọrụ a ga-agwa gị nekwa ihe ị ga na-alụ ekwe onye gị na ya ga na-alụ onye ọzọ bezie ya maka na ọ bụrụ na otu a Baba Gana Mongonu pụtaga onwe ewu ugbu a na ọ dị ka na-akpachapụ ya n'ahụ ihe a na-akpachapụ cheru o nwere ebe niile ọkachasị na ebe ọchịchị o nwere ndị dị etu a ifere etu Abakari dị o nwere ndị dị etu a buru ihe niile tụkwasị ya n'isi onye a ga-abịa ọ banye kpachie ebe niile jụ na onye ọzọ ama abata ọ na-akọrọ onye isi ala ihe ọ chọrọ ịnụ ọ na-agwa ya na ihe a ga-eme ma akọgo na onye isi ala ya na onye isi ala bụ nwanne na otego ha bido biwe ndụ ihe gbasara Naịjirịa bụrụ ihe ezinụlọ ọ bụrụ ihe a na-ekwu na mụ na onye adịka na mma nọọ na onye amaka ihe ọ ga-eme n'etu obodo anyị si aga iwe efu na obodo anyị na-adanye n'ime onunu maka na ndị na-achị anyị amara ihe a na-eme ọ bụ na ama ihe a na-eme Chizzy ịchọ onye ma ihe ọ mgbe Obasanjo na-achị mana ihe o ji ewute onye isi ndụmọdụ maka nchekwa sị na onye a na-enye ntụziaka na-agwa ihe a ga-eme na ọ maghị ihe gbasara nchekwa hapụgodu na ọma na ọmarọ onye ka a na-agwa gị o nwere ihe onye na-achị ịgwa m na ezinụlọ onye ọbụla amara ọrụ ya nwunye amara ọrụ ya di ya mara ọrụ ya mana ya na-agwa gị bụ na o nwere ndị bụ ndị ụbụrụ buru ihe niile bukwasị ya n'isi o nwere nke ọ ga-emenwu mana o nwere ndị pawa ikike ọ na-atọ ha ụtọ dịka Abakari ihe ọbụla I am directed by President ndị mmadụ ada amazi nke Buhari kwuru na nke Buhari kwuru ndị mmadụ ada amazi nke onye a mere ndị ụfọdụ na-ekwusi na onye a bụ onye na-achị maka na ị ga-afụkwa President wee ma onye a kwuru anyị kwugosi ha na tupu ha iweta ihe ọzọ sị ha I am directed by President na a ga-eweta na ya ma emezi ọzọ na ọ bụ na ị wetara mpepe akwụkwọ ebe onye isi ala dere na ya ma eme maka na ụfọdụ oge nwoke a kpọpụta kwuo ihe ọ chọrọ ka eme ije nyochawa anya ị ga-ama ihe megide nke Mongonu nọkọtara kwuo ọ bụrụ sọsọ ya ihe a ka ọ na-eme ọkpọ minista
ọgwaghị ya ga-eme onye ọgwaghị ọ ga-eme ọrịa onye ọ bụ president ọ bụrụ na ọ dị ka ngwa gị Chizzy ọ naanị na Naịjirịa ka ụdị ya nwere ike ime ekwesịghị onye a kịta ọpụta echi si m nwa bụ workshop mee ha gasị kedu onye bụ amara m onye bụ mana onye fụgo na o mewego ya mana onye kwesịrị ọrụ ego ntụziaka ugbu a sị ha nakwana ikike n'aka ya ọzọ maka na ọ bụrụ dịka na akwụkwọ a ezopụrụ ịfụrụ vidio ebe nwunye Buhari na-aba mba n'ime Aso Rock na ekpochiri ụzọ na ndị ya na ha bi ndị bịakwutere ha na-ewezi nke onye nwere ga-ama onye ha anyị na-afụ ije chịka ngwa gị hapụgodo ma otere aka ije ebe ọchịchị niile ka ngwa gị ma n'Enugu ahụ ma Imo ma Kalaba ebe ọbụla ije ihe ị ga na-afụ bụ na ya bụ nwanne gọvanọ na ya bụ nwanne kọmishọna na ya bụ nwunye gọvanọ na ya bụ nwunye kọmishọna onye etinyere aka bụ gọvanọ onye etinyere aka bụ president mana ndị niile bụ na ha bụ nwanne na ya bụ onye ha akpọ onye ndị a ka a na-aya onye ahụ nwa na-ekwu onye ga-eme ihe onye a na-ekwu ndị ga-arụ ọrụ onye abụ ndị gasị nye ha nke ihe a na-emebi ọchịchị onye isi ala onye ọmakwa jeru ọ bụrụ na a na-asị na Buhari kwuru oge ụfọdụ ọpụta okwu na-ajụ ma nwoke a ọmadịhe na-eme onye emego okenye ka anyị kwuo nke bụ eziokwu onye emego okenye ị na-ahịa iche ka Buhari rụọ ọrụ ka kịta ọ dị 73 years ka mgbe ọ chịburu mbụ na kịta ọ ga na-arụ ọrụ ọ kwesịrị ịnọ na bịa na ọ ihe na-eme eweta okenye si anya bịa chụwa anyị ka ihe a ga-eme n'ihe a mere na-eme o nwere ihe ọzọ a ga-eme Chizzy anyị ọkwa efere eto isi anyị bụ ebuni akpanyego n'ite ọkwa eto ekwe ebe a ka anyị nọ maka na nwoke a na-agwa gị ha ọ bụrụ naanị mụngụno ndị niile onye a na-akpọkwudu ma ndị gọvanọ gwa ha si ha nekwa ihe a ga-eme ngwa n'elu nke mere ndị ọhaneze ndị ntorobịa ọhaneze ji si na ha ekwe n'ihe ndị na-achị ihe a na-agba anya mmiri nke a kịta amadị m ebe m ga-ebido maka na nkwuwe ka o si wee dị m nkwuwe ka o si wee dị m asị ma o nwere mana nke bụ eziokwu bụ ekwugo m ya ndị PDP na ha hazi ọchịchị n'Enugu steeti maka ndị lokal gọọmenti ekwugo m ya onye ọbụla mma na ya ma apụtakwụrụ kwụsi ike maka ndị ziri ọrụ onye apụtasị na ichi Enugu maọbụ ichi Imo maọbụ ichi Abịa maọbụ ichi ebe ọbụla abụrụ maka gị onwe gị ọ maka ndị mmadụ ebe ahụ nọ ndị na-arụ ọrụ bụ ndị ziri gị ọrụ ndị nwe steeti bụ ndị obodo ọ bụrụ etu ihe si wee dị gị na etu ihe si wee ihe ka dị ndị na-achị mma kedu ihe bụ na a na-egbu ndị be anyị gọvanọ anyị a ejego ụzọ ụwa bee akwa ma ihe bụ na nwoke bere akwa etu esi wee etu o si wee wute ya n'obi o nwere onye nọ n'Enugu a na-akọrọ akọ o nwere onye nọ n'ala Igbo a na-akọrọ akọ ihe anyị na-eje n'aka ndị a onye na-eti gị ihe onye oge ọbụla n'ihe okwu ichekwawa onwe gị mana mgbe anyị na-etonite oge enwe onye rụpụta n'ọgbọ ebe a na-egwu egwu onye a esowe gị o nwere ihe ime ọ na-achọ gị okwu ị na-aga agwa gị na ọ bụrụ na ị kwadoro ka gị na onye anụ ezigbo ọgụ ọ ma hapụ gị aka ịpụ na-anụ ọgụ anyị akwadocha ka anyị ga-esi wee chekwaba anyị ịmakwa ihe a dị ka a gaghị na-akpọ mitin ụmụnna akpọ mitin ụmụnna na obi ndị obodo ji biri na anyị na-akpọ mitin ụmụnna dịka ndị obodo anyị ndị ụmụụka bi ma vileji n'obodo anyị kpọrọ mitin ka anyị ga-esi wee mara ka anyị ga-esi wee ndị na-eme anyị ihe onye isi obodo anyị na ndị ya na ya na-achị eje gbawa izu ha na ndị anyị na-ekwu maka ha eje gbawa izu kedu onye amarọ na ihe niile a na-eme n'obodo anyị gbasatara nchekwa na ihe ndị ka anyị na ndị be anyị gbake n'izu mana dịka ọ dị ugbu a Amechi n'ozi a ndị ọhaneze ndị ntorobịa ọhaneze nke onye isi abụ Igbo Ayaka Igbo Ayaka kwuru ugbu a na ha nyere ndị na-achị ala Igbo ndị isi obodo ala Igbo mkpụrụ ụbọchị 30 ka ha jee mee nzukọ mara ka a ga-ezi hibe otu nchekwa ma ọ bụ ụlọ ọrụ nchekwa ga-echekwa ala Igbo dịka mbawara ndị obodo ọzọ si eme ya iche na nke a ga-amịta mkpụrụ ọma cheka ngwa gị ụdị ha
o nwere ụdị mkpụrụ ọ na-amịta kwe ụwa n'ogodo onu ụmụafọ ụmụaka ndị Igbo na ọ bụrụkwa ha na ha na-akpa na-eme ụdị ha ndị isi anyị na-eme ka agasị na anyị nwere ndị isi ụmụ ụdị ihe a ga-abịa mee ị na-ajụ onwe ihe ndị a na-afụ ịda afụ o nwere ihe a na-afụ na-abụrọ afọ ha ọnụ ha na ha na-atụ ụjọ ha na-atụ ụjọ maka ndị a niile bụ ndị isi anyị n'elu akpụrụgo ọjị ụzọ kalọ na nga aka na-akpanye chiodo ọjị na ụmụ ya etu a ga-esi wee na nga ịnọrụ n'ọchịchị ọ bụ na imetọrọ aka gị onwere onye ga-eme gị ihe ọbụla onye na-ekwu okwu bụ onye ma onwe ya ine anya n'azụ ine anya n'iru ịma ndị Igbo si na onye emerighị igwe adatụ agbarakata egwu mmiri zowe ịda atụ ụjọ maka na ịma na aka gị dị ọcha mana onye aka ya dịrị ọcha ihe ndị a niile na-ewere ndị aka ha dịrị ọcha atinye n'isi bụ na ebe a ha ji gị bụ ebe a ga na-eji gị na-akpụ gị na-akpụgharị gị asị gị na imere ha na n'Imo steeti etu esi wee karakataka gwom ewepụ onye nọ n'okporo tupu onye a na-achị Imo steeti kịta aba ka m gwa gị anụrụ m mana m ga-agwa gị ihe m na-eche na onye mere a ga-agwa dị anyị na-eje o nwere ọchịchị naanị ọchịchị ọbụla cheru hapụ anyị ma n'ụlọ ikpe o nwere ọkwa mmadụ ga-abanye na ya n'obodo anyị taa o nwere ọkwa mmadụ ga-abanye na ya n'obodo anyị taa ndị na-ahazi ihe ga-akpọ gị sị gị dị anyị na anyị maka ị na-eje rozi ọta ka ịma na ọ bụrụ elekshọn a na-eme ọ bụrụ maka ndị mmadụ akpọọ gị asị gị na ị ga-eje mana dịkwa ị ga-emere anyị Amechi mana ihe a na-ekwu ugbu a dịka ihe a niile si emezi n'obodo ndị ọzọ ile anya ndị Yoruba ahazibego ndị chebe obodo ha ihe ndị ka ọ na-ebenatatụ n'oge gara aga ka obodo Lagos mere na ha nyochasịrị fụ na ndị a na-agbagodo ọtọ ọgba tum tum ka emechitagoro ya maka na ha amachasịghị ndị na-abịa ọgba tum tum na obodo ha ihe a wee na iji hazigasịa nchekwa na-eme ihe niile mana gịnị ka a na-eme n'ala Igbo ịbịa n'Enugwu anya ala Igbo niile ọkwa mgbe ndị Fulani kpụ ehi na-efi ha kpụ na-aga afụrụ m ya na Facebook o nwere obodo efi ya nọ na ya ọ ga-adị ka igurube ihe niile ha nwere ga-agwụ ọ ga-atapịa ebe ahụ atapịa ndị a na-achụ ha pụọ na be anyị ọkwa ndị na-enwe ka ọgịnị onye isi steeti Enugu ihe kagodi ya mkpa nke o jee kwuo ka ndị mmadụ mara na ọ nwere mgbe ezi wee chụọ ndị Hausa ọsọ mana ndị Hausa ndị ugwu Hausa ha gbuo ndị Igbo na ndị mgbadata be anyị n'ugwu Hausa o nwere onye ga-ekwu okwu o nwere onye na ebe a ga-eje kwuo ihe ọbụla a na-eme ihe a na-ajụ sị kedu ihe ọgịnị na-eme ndị a o nwere onye a mụrụ gọvanọ o nwere onye a mụrụ kọmishọna ọ bụrụ na ịbụ gọvanọ maọbụ na ịbụ kọmishọna were kọmishọna ịbụ wee rụọ ọrụ were gọvanọ ịbụ wee rụọ ọrụ ndị Igbo ọrụ ịmakwa na o nwee ndị ọ bụrụ arụ na echere nọọ kedu ihe mere mgbe echere onye ihe nwere mbido ga-enwe mgbucha mana ehibegoro ndị na-echekwa ọfịa ndị a na-echekwa ọfịa cheru ndị a na-echekwa ọfịa ha na ya mana ndị Igbo si na ụdị ha chọrọ ka m gwakwa gị na ihe dị n'uri ya ọkwa ịma nkịta na-agba ụja o nwere nkịta na-agba ụja ka o wee gbuo onye ga-egwu ime osi n'igbu ụja wee taa onye m ji maka eke nkwụcha ekwesịrị na ebe m na-eke ya bụ nkwụcha o kwesịrị iso m wee kee nkwụcha onye mụ na ya na-eje agha m na-eje ka mụ na ya n'ọgbọ ka anyị ga-ya akpa ọ bụrụ ịbịa n'ụlọ ifu etu m si akwado ya mere ịkwadoro ihe ndị ọhaneze ndị ntorobịa ọhaneze akwadoro m ya kwadosie ike si ha gwa ndị na-achị anya orugo mgbe ha ga na-eme ihe ndị mmadụ chọrọ ọ bụrụ ihe ndị nọ n'ugwu Hausa chọrọ ka ha ga na-eme ọ ihe ndị be anyị chọrọ ndị be anyị nọ n'ugwu Hausa ọkwa onwego mgbe ndị ugwu Hausa sịrị ha na ọkwa onwego mgbe ndị be anyị ugwu ị na-ajụsị kedu ihe kpatara na a na-eme ihe ọbụla ha na-eme n'elu mgbe ebido na-eme ọ ndị na-achị ndị Igbo ndị nwaanyị tinyere n'ọkwa ọ ha bụ ndị jidere Nnamdi Kanu socheta ya na-akpụ ya aja afa na-ekwu nka na-eme nka na-akapịa bụrụ ndị pụtara ịkpọ ihe ị nwere mkpọkọrọ iwere efere ije ya n'isi na mkpọkọrọ onye iro agbata obi ya wee kpaa ife mana dịka atụmatụ ndị obodo ụfọdụ ji nwayọọ nwayọọ na-ahazibe ha ịba ọgba tum tum nke ụkwụ atọ maọbụ ihe n'obodo a efu na imirikiti ndị na-agba ya abụrọkwa ndị Igbo
ụfọdụ asụsụ ha na-asụ ihe na nchekwa mere na ndị Yoruba nechara ya fụ na ndị mmadụ si abata na ha da amachakwa ndị a na-abata machizie ọgbatumtum na obodo ụfọdụ na efere m ala nna anyị n'ugwu Hausa na Kebbi steeti na mgbago iru ebe anwa enwero oke ana na anyị na ndị agbata obi anyị naanị ebe e nwere oke ana bụ ebe a bịara ebe ụzọ dị ndị kọstọm na-anọ na ndị a mana ime ọhịa nwere ị na-agafe o nwere mgbe nsi Lagos eje Kebbi steeti mgbe anyị jee 5 bus naanị m na amarụdụ m maka driver naanị m bụ onye Naijiria nọ na moto ndị niile m na-anọ na moto bụ ndị Nigeria ka anyị ga-eme anyị erute ka m gwa gị eme anyị erute na checkpoint ebe ndị immigration nọ anyị erute ebe ndị immigration ya ndị na-afụ maka ndị na-abịa n'obodo anyị ihe mere bụ asị ha anọ anyị nọ na moto a na-edupụ ha ofu edupụ onye a nọ na onye anachite azụ edupụ onye nke ọzọ anọ nachite azụ ya na otekokwu ya mere ya emere youth service na 99-2000 edupụta onye a ọ nachite azụ edupụta omechaa njụ ha asị ya kedu ihe na-eme asị m na ego ka a na-ana nsị kedu ihe kpatara ga ejiwe n'ụlọ ego asị na ha bụrụ ndị obodo a ifugo ihe na-eme kịta maka ị na-akpọkwa onye isi ala ị na-akpọ Buhari ị na-akpọkwa ndị ọzọ maka na ihe gbasatara mpụ ụbaga anyị n'ime o nwere onye o jiri aka mana ihe anyị na-ekwu kpọmkwem maka onye ọbịa na-emebi obodo anyị dịka nchekwa si dị ndị ụfọdụ na-akpa nkata na-echekwa ụdị ndị na-abatagasị n'obodo na ụdị na ndị na-anọgasị n'ụdị ọrụ dị iche iche aka m na-alụtụkwa aka dịka obodo maka ndị a na-agba ọgbatumtum na ngwa gị ụfọdụ n'ime ha ọkwa ịma ihe ji wee kpochie eji wee mechie artisan na ndị ha mere ndị bi ebe ahụ hapụrụ ndị Igbo ha ọ dị ka ha tigburu mmadụ ma ihe dị otu ọ nweghị ihe mere ebe ahụ ndị uwe ojii eje ha jụta ndị uwe ojii abatara ebe ahụ ka a na-eme etigbuo ofu onye uwe ojii ị na-aghọta ndị a na-ewe na iwu agbasatara ha kedu ụdị ndị Igbo ma a na-abịa na-ekwu na Igbo na ebe niile mara ka m gwa gị ihe ndị Igbo ji anọrọ ebe niile daanụ fịam ndị Igbo na-emepe obodo ndị Igbo na-edobe iwu obodo ha ma Igbo mana ọbịara ije nwụrụ na ma ndị Igbo ada abụ ọbịara abịa were ana ya mere ịkwadoro otu ndị Yoruba na ndị Lagos si amachigasị akwadoro m ya ihe m na-ekwu bụ abịagoro n'Enugwu a urugo mgbe maka ana m akpagharị ana m afụ anyị ka nwere ezigboto nchekwa n'Enugwu a ajọ ndụ adịrọ nnukwu ebe a mana ndị a niile a chụrụ na Lagos ha batawago obodo a na ebe ọzọ ihe a ga-eme bụ orugo mgbe a ga-abịa ndị nchekwa ịgba mbọ fụ na ndị niile na-anya ọgbatumtum na tupu ịnyawa ọgbatumtum n'obodo a na ọ ga-enwe onye ga-agba aka gị ọ bụ mgbake gbanyere ekwerekwu gị ọ bụ nzukọ ndị Igbo ka anyị na-akpa arụ ka nchekwa si dị na obodo anyị bụ Naijiria nakwa akwụkwọ a nke ezopụrụ sitere n'aka onye ndụmọdụ ukwu nke na-adụ onye isi ala ndụmọdụ na-adụ maka nchekwa obodo ka ahụ o depụrụ wee na-asị na onye kwesịrị ịda na-atụzi aka ka ọchịchị ma ọ bụ ka nchekwa ga-esi dabụrụ ya bụ ndị na-akpọ oku ndị isi nchekwa na nke a na-eme na nchekwa na ihe ndị ọzọ na ọchịchị ka ihe ga-esi dịrị ndị Naijiria mma na ihe a onye ahụ na-eme na-akpọ afọ na akpọghachi ndị Naijiria azụ. Anyị gbakwara ụnụ na ndị ọha na eze ndị ntorobịa ọha na eze nke onye isi abụ Igbo Ayaka ajụla ajụchie ike atụmatụ a na nkwekọrịta nke ndị isi na-achị na ndị Igbo ya na ndị onye isi uwe ojii kwekọrịtara na ha si na ọ bụghị atụmatụ a ka ha kwere na ha chọrọ ka ndị Igbo jiri aka hibe ndị ga na-achị dịka mpaghara ndị ọzọ dịka ndị Yoruba si mee nke ha na nke a ndị ọchị ala Igbo kwuru bụ nke ha ka ha kwuru na ọ bụghị nke ndị Igbo chọrọ ka ha mere.
efu iteghete efu itoolu asaa asaa otu otu efu efu na itoolu maọbụ efu itoolu efu atọ ya bụ abụọ efu itoolu efu abụọ atọ otu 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 efu efu na itoolu bụ akara ekwentị ga-eji weti ọnụ. Biko gwa m afọ gị na ebe isi akpọ. Chizzy. Ekene gị waba eze. Chizzy daalụ nụ Amechi ugwu. Amechi a na-ekene gị. Daalụ. Ekene daalụ nụ oku unu ha na-agba mbọ ka ọ dị mma. Daalụ. Ndị ọzọ na oge adịghị. Isiokwu unu wetara tata mara mma mana anyị aghara na-ekwugbo onwe anyị n'okwu maka na nkịta si na onye ọtọ na-afịa ute were deri ego ya n'iji na amagori ahụ. Onye ọbụla na-ede ndị na-achị anyị anya na mpaghara saịdị anyị a na-egbu onwe ya oge. Ndị enyo ihe na-acha acha enyo. Onye ọbụla afụgo ihe na-eme. Ndị ha na-alụ n'ọrụ bụ ndị n'ọnụ iti a na-akpọ Naijiria. Ha agaghị ekwute ihe niile maka na ụjọ ji ha. Ọ dị ka ife okwu nke a na-akpọ mpaghara a na-akpọ NTA n'ọnụ ndị iti. O nwenube ụbọchị a ga-egbu ndị mmadụ ogbuo ndị Biafra ka ha gịsị ya na igwe okwu ha. Onye ọbụla nebe Nnamdị Kanu anya onye nwabụ onye nke anyị malụ tụfuru mama ya na papa ya tụfuru ndụ ya ebe ọ na-achọ ka ọ dị mma na isi anyị bụ ndị Igbo. Ọ bụrụ maka ndị na-ekwutere anyị ọnụ o nweghị ha ga-ekwute maka na ha ma maka na izie onye iro gị afịa ndụ ihe oyi egotere gị bụ ọnwụ. So nke isi na ha ji eme wuche onye mpaghara ugwu bụ akpa ha ka ha na-achọ ọ bụrụ maka ọdịnamma anyị. Daalụ Chizzy na ọ ga-abalị unu. Daalụ wabeze daalụ ka anyị wekwara onye ọzọ ozugbo. Biko gwa m afọ gị na ebe isi akpọ. Nna m ukwu Chizzy. Ọkịja dum. Ana m ekele gị o. Ọkịja ọ ga-adịrịrị gị na mma daalụ nwanne. Nke bụ eziokwu bụ na ekwenyere m na nke Amechi site na ikwunye ya na-akwụnyere ndị nke a na-akpọ ndị otu ikorobịa ara eze ndị Igbo. Mana nke bụ eziokwu bụ na anabọrọ ndị ahụ na-akpọ ndị anaeze ndị Igbo. Mana eji wee kwenyere okwu hagodu bụ na ndị na-achị anyị na ndịda ebe ọ bụ na ha enweghị ọnụ okwu ịgwa ndị na-achị efi ka ha kwụsị nje ha na-eme n'ebe ndị ọrụ ugbo nọ n'ala Igbo. Ọ bara uru na ha na-ekwute ndị Igbo ọnụfa. Igwe n'eziokwu otu ị na ebe a na maka okwu ọnụ otu ite ekwu okwu ihe ọbụla isi m mere otu nọ na ndị mere gị ndị rube gị isi mana bụ ndị a na-achọ ọchị n'ala Igbo mma achọ ọdịmma ndị ahụ ọ na-achị ịwa akpapa. Ihe ọzọ na-ekwu na ndị amaghị ekwute ndị Igbo ọnụ taa bụ ndị a na-akpọ ndị IPOB ma ndị gọvanọ ma ndị ọhaneze ndị okorobịa ma nke ndị okenye ara ma ndị ahụ. Daalụ. Biko gwa m afọ gị na ebe isi akpọ. Ọkwa eze Enugu. Eze Enugu ndị ka email. Ọ ga-adịrị gị na mma. Dịka okenye enyebeghị Eze Enugu. Maji ndị Igbo ajịchikwa ike mana ọkụkọ na-ebe ekwa ọ bụghị na ọnwụ na-ebo ka ha kama ndị Igbo onye mere sowe ọdụ anyị kwuru echi ị na-ata anyị na-ata anyị maka anyị ofekwa ụzọ. Eze Enugu ịnọkwa ya? Eze Enugu ọ dị mma. Ọ dị ka ogbubiela ka anyị were onye ọzọ. Gwa m afọ gị na ebe isi akpọ. Afọ gị na ebe isi akpọ biko kwụsị okwu ike. Anyị dị mma. Emeka. Emeka ka ị ka benu wee dị o tekwala ahụ ọ dịkwa. Nna anyị nọkwa mmadụ anyị anọkọta na-egeri moto ezeri fes ka ọ bụrụ oge nka ga-akwụ n'ekwentị. Ngwa daalụ tinye ọnụ n'okwu. Ihe mụ na-achị dịka ndị ọzọ dị gboro bụ ilekwu na-achị anyị na Igbo anya ma bụrụda na ọlọpụ ebe anyị ji atụ n'aka ka ngwa ga-eziokwu chus kpatara anyị ya ngaji ihe anyị gaji ga-asụ n'aka na Igbo anyị bụ na ọ bụ ka anyị na-ahọpụta ndị na-achị anyị ọbụla na ọpụta onwe ndị na-achị
Senate na tia ka ngwa ga issue ke delay ga yin but you bụ nsogbu bụ na ha ba n'ime ụlọ eche ka ha na ya ga-achị ka ndị ze example na ya na dibe na amụnye n'Igbo steeti ile na yerike na okwu Emeka gbasia mbọ ike sụọla ya Igbo yele ya local government dịka họpụta ndị na channel okpuru local government na ndị mmadụ amụba maka ya ụwa anaghị eme kampeen maka na anyị nwere ndị ọrụ PDP na-achị ihe nwere n'okwu n'ugwule PDP na ha agabagbo onye nwere ya agabagbo ọ bụrụ na ịgbapụta onye atụ na onye agabagbo ka e ga-esi onye a gụmụ na ezi ga-abịa kpọọ onye ahụ ihe bụ na-enye anyị nsogbu onye adịga ege ntị onye bụ nsogbu anyị n'obodo daalụ adịka ndị mmadụ wepụtara ka ha wepụta ihe gaghachi ọ bụ na ndị mmadụ wepụta ka ndị gaghachi ịgwara ya ha okwu oge ege ntị onye bụ nsogbu anyị ọ kwụchawo daalụ chinyere ọchịchị ebe ahụ ha nọ daalụ nwaanyị afa gị na-ebe isi akpọ ndị ka email anyị nwere afọ Igbo nwanne ọ dị mma biko ịma na a na-abụ ewe ka a ga-esi megide ihe agba avụ ma ata na ihe a bụ nzukọ ndị Igbo afa gị ga-abụrịrị afọ Igbo ị ga-asụ Igbo ya ele ihe ka ọ ghara ịdị ka igwe na-ekwu okwu ma ọ bụ ekwentị gbubiri gị biko gwa m afa gị na-ebe isi akpọ ndị ka email nwanne Ishika gbagwa ya afa gị o isi na gịnị mere ebere ngwa gaa n'iru bee ya nkenke amecha na-ekele gị daalụ nwanne m nwoke unu n'anya ihe na-eme na ala Igbo unu ga-ahụta na ndị na-achị anyị achị eji obi ha abụghị ka ọ dịrị anyị na mma site na akparamagwa ha na-akpa ọ dị ka ihe Amechi kwuru okwu maka artisan ha were ụgbọ onye polisi ebe a ma ha na-etu okwu na ha chọrọ ka ndị Igbo gbakọ eke na New Artisan ha were nyekwụgwọ onye polisi ịmara ya emechara achụpụ ndị Igbo n'ahịa hapụzi ndị ugwu gburu mmadụ ụdị ihe ndị a niile wee ihe ọ ga-awi na-eji anya ifuze na ụlọ ahịa arụchara ebe ahụ ma ndị zitere ego penshọn kwụ ụgwọ na emechi ebe ahụ chụpụ ndị Igbo ebe a hapụrụ ya n'ugwu ihe ahụ ihe na-agba anya mmiri anyị na-eketego na nke onye isi na-achị gọvanọ Enugu steeti onweghị ome onweghị ome ego ebe ya kịta m na-agwa gị n'ugwu ihe tụrụ ebe ahụ na-akpata dị iche iche mụ amarodị na o nwere ndị ka na ebe eche m na achụpụrụ mmadụ nche ebe ahụ amadị m na nọọ na-emechasị ndị Igbo pụọ nwe ka esi hapụ ndị ugwu na ebe ahụ ihe anyị na-ekwu ịdịcha ọnụ eziokwu na-agbazi mbọ anyị pụtazi ebe ahụ were achụchị anyị azụ nwanne ihe anyị na-ekwu ọ bụ eziokwu ka e kwuru ihe na-ekwu bụ na anyị ga-eje mee nchọpụta ka anyị mara ma ọ bụ eziokwu na mgbe e nwechara nsogbu anụnwa asị onye ọbụla pụọ emechazi hapụ ndị ugwu maka na o nwere ike ọ bụrụ ndị na-anọcha na mgbere ebe ahụ na ọ bụrụ dịka na ebe ahụ na-emepere ya ha akpụchiri ebe ahụ ịma na ebe ahụ bụ ebe ndị ụfọdụ si anọ na be ha ndị keke na-anọkwa n'iru ebe ahụ ebu ndị mmadụ mana anyị ga-eje ka anyị mara ihe na-eme afa gị na-ebe isi akpọ ana m anụ biko onye ka nna ya na-ekwu Ikechukwu Ikechukwu isi na anụcha m ihe anyị kwuru nwanne m nwoke mere aka epefutawo ngwata ịka na okwu m n'ofu nwanne m nke bụ eziokwu na ndị na-achị anyị ụlọ ya zụrụ n'ebe ha nọ akwa ha mere mitin mbọsị aja kpọta onye ugwu bụ onye isi ndị polisi ka ọ gaa n'ọra mitin anya egosi mgbe ndị ofe mmadụ mere nke ha onwere ma ha ụfọdụ ma asụsụ oyibo ihe ha na-asụ bụ asụsụ ofe mmanụ mechaa ekweghị ka ha kwado nsọ ma nwesị ndị ikpe anyị na-eme ha na-eme ya na kpọọ political correct wee na-emegide onwe ha akwa ndị anaghị
polisi terrorists ndị achị ndị ugwu uchu. Dị mma, bekee gị anyị sụrụ bụ ihe gbubiri na ihe anyị na-ekwa ya watacha ya. Gwa ya afa gị na-ebe ishi akpọ. Wata na nne ya biribiri. Igwe nwoke ka dị anya bebe nke na-esi obodo ebe ewe na-akpọ. Ọgọ gị nwoke nọkwa ebe a. Ọgọ bụ chi onye. Anụ m anụ n'onu gị. Gawa n'iru na anyị na-anụ onu gị. Eziokwu anyị nwekwa chekwubere ebe ndị chịkwa anyị nọ. Kama ife nwa na-ekwuba a na-achịkọ dawa nọ. Ọmụmadụ zọrọ ụkwụ ịgbachi nkịtị onye adakwa nke ọzọ ichikwa aka ntị. Ịgbachikwa nkịtị ọ dakwa nke ọzọ adakwa bụpụ ya isi. Ọ bụrụ na ndị nche ya bụ ndị okenye a na-atụ egwu ịlụ ọgụ ọzọ anyị nwa alụghọ nke ya gara aga anyị nwadịkwa nkwadobe ọ mara na nke mbụ a ji aka nkịtị wee lụọ mana nke a lụọ ọgụ onye ọbụla afọ ọbụnanya onye nke aka nke ọzọ ya nwụọ anyị ya nwụkwa a lụọ ya na-edozibegere ndị kpọrọ ha ya nọrọ ndụ ekele mmiri. Daalụ m ya nụkwana ọgụ. Nke a dị egwu nke a dị egwu mana udo ka anyị chọrọ mana ọ na-ewute na ebe ndị ọzọ anyị na ha nọ na-eke nkwụcha na maka na nke nkwụcha abụghị ụjọ anyị nọrọ kama anyị ga-eke nkwụcha debe anya maka ka ihe si dị chekwa obodo anyị ọ bụrụ ihe ọzọ ka a na-eme ka anyị were mmadụ ole na ole mmadụ na-agba anya na pechi. Gwa m afa gị na-ebe ishi akpọ. Nna m ukwu ọkịja kpaghachiri azụ. Biko bee ya nkenke. Ebe ana m anụ ka nwanne anyị nwoke na-asị na-achụpụrụ ndị Igbo lapụ ndị ugwu. Ọtata bụ gụnwe ma na ndị na-achị ọchịchị n'ala Igbo na fa na-atụ ndị mgbago ugwu egwu. Ọtụtụ ndị na-achị esi na-eme enweghị ọrụ n'ebe ha nọ. Anyị wee sị onye na-enwe ọrụ n'ebe ndị iro m nọ egbe nke onye ezite na nọchite anya nke m nwa. Ọka mara onye atụrụ n'ụzọ ka mmeta na ọgụ ka onye iro m fụ karịa isi na ịma mmiri iru na-etụkọba m. Eburu onye ụjọ na ịnwe ndị ọchịchị n'ala Igbo izi anyị. Daalụ. Ndị ndu anyị nwere ndị ndu n'obodo. Daalụ. Afa gị na-ebe ishi akpọ. Ọ bụ Uchechukwu nwaanyị Nwokoro esi m ọzara. Nkanụba anyị gaa n'ihu. Amechi maazị Adị m ọhịa nna m n'ọbụ gị mere. ka m tinyere gị ọrụ n'ihe na-ekwu ịkwụrụ nnọọ Igbo biri kpamkpam. Daalụ. Ndị Igbo ụka amamihe anyị amara m. Anyị jere ime nzukọ maka ndị iro anyị ndị anyị na-alụso ọgụ ịkpọta ha tinyezie n'etiti anyị kpawazie nkata maka ka a ga-esi wee lụta ha ọgụ ịtụ ọnụ o nwere ka ọ dị. A sị m oge rugo mgbe anyị ga-akwụsị igwekwasịrị ndị nọ na mgbagwo ugwu iwe. Anyị kwasịwere ndị ndu anyị iwe. Ndị otu agbata ọgụ na-akpọ ganị anyị hapụrụ ndị mgbago akpọ wepụtụwanụ ndị be anyị iwe wepụtụwanụ ndị ndu anyị iwe na ọha nwa bụ ihe na-eme anyị wepụtụta anyị ihe anyị meghị ugboro igbo ụmụ ịtọ amụta akọ. Biko ọgwụkwọ ha. Daalụ Amechi ka anyị na-apechi ya maka oge. Amechi ihe m na-achọ ịjụ ka ị ga-esi pechie na ndụmọdụ gị bụ na ụdị ihe a na-eme na anyị were ndị ndu anyị ndị afụcha ihe na-eme ọ bụrụ na anaghị anụ ya n'afọ ka na iji garịzie na-ewe ka ọ dị na mpaghara dị iche iche jigoro nwayọọ na-anụ ụlọ n'ime obi ha wee na-ahazi obodo ha na-akwachi chekwa obodo ha ihe ọbụla ga-ebute na nchekwa ezughị ezu ha na-ahazi ya mana anyịwa ha bụziri ihe a anyị na-ekwu na-emezi ihe ọ dịka ike nkwụcha a na-asị na ọ bụghị ụjọ anyị adịghị eke nkwụcha mana ndị ọzọ na-eke nkwụcha. Kedu ihe ị ga-ekwu gbasara ha na ndụmọdụ gị? Ndụmọdụ na-adụ ndị be anyị bụ abịa na nke ndị ndu anyị otu n'ime m ga-agwa ha ọ dị ihe Igbo m nwere ịgwa ha ofu bụ na ha ga-ejisi ike dị n'otu. Ndị ndu anyị adịrọ n'otu, ha ga-ejisi ike dị n'otu ma oke ọchịchọ bụ ihe na-egbu ndị ndu anyị. Oke ọchịchọ abụrụdụ maka ego maka ha enwechaghị ego ọ na ndị abịa ha si onye nke onye a na ha ga-eme gị onye isi ala osote onye isi ala ya agwa onye a na ha ga-eme gị osote onye isi ala agwa onye a amarụ na nkwa a na-ekwe gị na a na-ekwe nwanne gị na-ekwe nwanne gị nwa ekwe nwanne gị mgbe a bịara kwee
ndị gọvanọs ya bụ na agba ha n'ọnọdụ nke ha ka onye ka na-ekwu abịa ndị gọvanọs ndị South East niile ekwe ha nkwa iwere n'ọsọ gị ka a na-agwa iwe na-eje emegide ka iwe menara ka ndị afụ na ịkacha eme na-enye gị ọkwa na ị ga-eme ọfụma na-agba onwe n'ugbo okporo. Nke ịbụ ha bụ na ha mata na etu Chineke siri na ha ga-anọ n'ọkwa kịta na ihe a ga na-eme bụ na emechaa ọkwa taa anyị na-echeta mmadụ dịka Ojukwu, ọkwa taa anyị na-echeta mmadụ dịka Azikiwe, ma echi a ga na-echeta ndị a. Kedu ihe kpatara na mana ma echi o kwụsịrị ịdị otu a na ofu mpaghara na ndị ọzọ na ebe a sị na anyị niile bụ ofu Naijiria, ọ bụrụ ndị ọzọ ga na-ewere ndị ga na-abịachi obodo ebe ndị ọzọ ndị ọzọ na-eji adụere ha na-eji egbusi ha aka ebe ahụ na ha abịa mana apụtasị na-ewe ndị na anyị niile bụ ofu na Naijiria. abịa anyị niile bụ ofu mana anyị niile abụrụ ofu n'ụdị na Naijiria abụrụkwa Naijiria bụkwa ndị ọcha kpụkwara anyị ọnụ. Mana ihe dị na ya bụ na ndị ji ọchịchị na ọ dị ka onye jide mma onye ọbụla na mana ịmago ifu ma akwụkwọ nsọ kwuru na o nwere onye jere ree ihe ndị obodo na-akpọ birthright ya oke ruru ya o jee were ya were maka ogbeji ofu maọbụ ịbụọ. Ọya ka ndị a na-eme mana anyị na-agwa ha na onwere onye ga-akpatacha akụ niile dị n'ụwa, onwere onye ga-enwecha ọchịchị niile dị n'ụwa. Ị na-asị na ị ga-abịa tụfuo maka ọdịmma ndị bụ unu na ị na-achọ akụ na-achọ ọchịchị, ọ dị ka a ga-asị na ị ga-eme inwetacha akụ na ụba niile dị n'ụwa eluigwe efunarị gị. Kedu uru ọ baara gị? Onye kachacha wee bụrụ ezigbo onye ọchịchị bụ onye ọnọrọ obodo n'ọkwa mana ihe gbasatara obodo na New York n'obi. Ọ bụrụ na asịsị bịa zaa ụzọ ma ọsị bịa sụchaa ọfịa ọpụta mee ya ihe ọbụla gbasatara obodo o mee ya ọfụma. Ụdị ndị a ka anyị chọrọ. Ọ dị mma ụna nna ya n'ọnụ amechi ugbuele mana onye ọbụla chọba udo ka anyị chọrọ, amamihe ka anyị chọrọ. Ndị isi anyị na-anụghị ihe ndị obodo kwuru ka unu mee ihe ndị obodo na-achọ ike nkwụcha abụghị ụjọ dịka ose adụ ugbu a ndị ọzọ na-eke nkwụcha ọ bụghị ụjọ. Ihe anyị na-achọ bụ udo. Anyị chọrọ ụzọ kachasị mma ka udo tọrọ atọ dị n'ala Igbo dịkwara Naijiria. Ka anyị na-apịachi ya ka ozi nke abatara ọsị m Chizzy anyị biko onye ndị ilo gbara gburugburu na-eche ndụ ya nche esi n'ebe anyị nwanjọmogbu na-amaghị ụzọ esi zite ozi. Ọ ga-adịrịrị gị na mma biko onye ọbụla mana ihe ga-esokwu ihe mere ya ma n'iche anyị chọrọ nchịkwa tọrọ atọ ihe dị mma. Abụ m Chizzy anyị ekele gị Tobechukwu otu isi bụba anyị na YouTube. Jee nkiribe ihe niile nke anyị na-eme na YouTube. Ije na Kpakpando TV na YouTube ị ga-afụ anyị. Jee na Facebook efu Kpakpando TV maọbụ ịchọba Chizzy anyị. Ọ ga-adịrị nwoke ma dịrị nwaanyị ma ka ọ dị